onye ji na makimo oyibo wena sombali bogale onye ji na makimo oyibo wena sombali bogale onye choli sibo subibo onye choli so ibo suwaga asuli basulo ibo obulungiribo asina nwanne onye na-alụ ajọ ọlụ egwu ọkụ iko na-akọ nwanne ya ọkụkosime onye ga-ekwusi na ofe nne ya siri adịrọ mma ajionyo mechi na onye kpọọ nkata ya nkeleka ejiri ewe kpofu abịpịa onye obodo ndị na-asọpụ ụsọ ojú ẹ̀fùkì ìbò sí àsọmọ̀sọ. maka na Adamu aka ekpe na nka eburu nkwụ enu gbanye na mmanya ngwọ ọ bụrụ ọgbala Igbo ghale by the way oya suzi na ngiribo ige take kono time oya suzi na ngiribo ya enye Mr. Man look oya suzi na ngiribo mbali nwa digo too much sit down, welcome. In fact, everybody get a teaching lesson. Yeah, and yeah, who know the stuff is nice. Do the nonsense we far. Oya suzi langiribo. Onye Johnny no go nyapo outside. Oya suzi langiribo. Umetosi kene kamala nyapa uyaka. Oya suzi langiribo. Asuli basulo ibo oya suzi langiribo ayi juzi makimo ibo neno emebi sono bodanyo asuli basulo ibo oya suzi langiribo oyi jula
ịgbasụlụ Igbo a ga-akpọzi nye asụsụ Igbo ka a ga-akpọzi nye oyibo Adaede na-asụ ngiri Igbo asụ onye na-asụ Igbo sụwaga Igbo onye chọrọ iso Igbo sụwaga ma ngasụ n'ọgbara Igbo ghale onye obodo anyị dị mma ikwu okwu asụsụ Igbo dị mma ikwu egwu aga m amụzi aka ekpe na nka onye obodo anyị dị mma onye obodo anyị dị nsọ ngiri Igbo ajọka onye jiri maka ime oyibo wee na-asọgbala Igbo ghale onye jiri maka ime oyibo wee na-asọgbala Igbo ghale onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ isi oyibo sụwaga asụrụ Igbo asụrụ oyibo ọ bụrụ ngiri Igbo asụrụ Igbo asụrụ oyibo ajụjụzi maka ime oyibo n'elu emebi so n'obodo anyị asụrụ Igbo asụrụ oyibo onye Igbo na ajụjụ n'olu Igbo kele m ga-azaga ajụjụ n'Igbo asụrụ Igbo asụrụ oyibo a ga-akpọzi enye asụsụ Igbo a ga-akpọzi enye oyibo Adaede na-asụ ngiri Igbo asụ onye na-asụ Igbo sụwaga Igbo onye chọrọ iso Igbo sụwaga ma ngasụ n'ọgbara Igbo ghale onye obodo anyị dị mma ikwu okwu asụsụ Igbo dị mma ikwu egwu aga m amụzi aka ekpe na nka onye obodo anyị dị mma onye obodo anyị dị nsọ ngiri Igbo ajọka so n'obodo anyị asụrụ Igbo asụrụ oyibo onye jụrụ ajụjụ n'olu Igbo kele m ga-azaga ajụjụ n'Igbo asụrụ Igbo asụrụ oyibo a ga-akpọzi enye asụsụ Igbo ka a ga-akpọzi enye oyibo Adaede na-asụ ngiri Igbo asụ onye obodo anyị dị mma onye obodo anyị dị nsọ ngiri Igbo ajọka
ga-adị mma. Nigeria kwe ife ga-adị mma. Nigeria kwe ife ga-adị mma. Oliver Dikokwe ejiri m egwu ọzọ wee bịa nụ. Nigeria kwe ife ga-adị mma. Ogo Nigeria kwe ife ga-adị mma. onye na-ekwelu m egwu bụ oke ha bịara n'ule. Nigeria kwe ife ga-adị mma. iji na obele nwa nọ na-enye ọnya na kpọlọ m ụgwọ. Nigeria kwe ife ga-adị mma. ọkwụ na osi na ife ga-adị mma. Nigeria kwe ife ga-adị mma. n'ọbụlụ n'ụfọdụ ya ekwenụ. Nigeria kwe ife ga-adị mma. ndị mụchili Nigeria Elisigo ego wee gbawala. Nigeria kwe ife ga-adị mma. ego ebunyela ọra kụbụ Onye na-elezi m. Nigeria kwe ife ga-adị mma. onye dọbite ego Oje na London gabile. Nigeria kwe ife ga-adị mma. onye bụla ego Oje America galibe. Nigeria kwe ife ga-adị mma. ọrụ ga-eji ego welu nwere ọdụ nke bakpatụlaka. Nigeria kwe ife ga-adị mma. ma wee tinye mụ na gị na Na bad economic. Nigeria kwe ife ga-adị mma. nwanne nne gị ọgwụla gwụnụ. Nigeria kwe ife ga-adị mma. biko kwe gwa n'ime ele ya emezi. Nigeria kwe ife ga-adị mma. ụmụ nwaanyị anyị mụrụ banye na be nwere ọdị machanụ. Nigeria kwe ife ga-adabasị. ụmụ akwụkwọ anyị zụrụ banye na be nwere ọlụ machanụ. Nigeria kwe ife ga-adị mma. anyị mara ele ya emezi eme. Nigeria kwe ife ga-adị mma. ọ dị mma ka Babangida na-esi anya wee chịbanụ. Nigeria kwe gogogogo. ọbata n'ọchịchị welu bọọlụ ka nwoke nụ. Nigeria kwe ife ga-adị mma. ife mebisiri emebisi ka baba na-edozi. Nigeria kwe ife ga-adabasị. echeka isi ya onye ọmala tugoli na Nigeria tribunal. kwe ife ga-adị mma. Babangida gị chịla anyị gabanụ. Nigeria kwe ife ga-adị mma. ndị na-achị Naijiria ewetago nụ mansa. Nigeria kwe ife ga-adabasị. mansa anyị na-ekwukọ onye ọbụla nwa ọlụnụ. Nigeria kwe ife ga-adị mma. mansa abịago ibe ga-adịla onye ọbụla mmanụ. Nigeria kwe ife ga-adabasị. Babangida gị chịla anyị gabanụ. Nigeria kwe ife ga-adị mma. onye si n'ibi na-eme adịrọ mmanya tụtelu dị mmanụ. Nigeria kwe gogogogo. anya ukwu dị n'ọchịchị erika. Nigeria kwe ife ga-adị mma. anya ukwu dị n'ọchịchị nyakejigbu mmụrịtala. Nigeria kwe ife ga-adị mma. anya ukwu dị n'ọchịchị ka agụ yiri nsị soro naba. Nigeria kwe ife ga-adị mma. ịmalaghachi ya chi Ịnọ na nsogbu. ịmaraghachi ya chi Ịnọ na nsogbu. ọ na-abụzi ndị mmụọ Ọkachi Nigeria. enyi m gwa m ịba ga-eme ka ego wee dị nụ. ka mara n'ụwa ya dị mma Naijiria esigbo ike nụ. Fediri Republic ya ka anyị na-echezụ. Nigeria kwe ife ga-adị mma. ogo nụ. Nigeria kwe ife ga-adị mma. gwa n'ime ele ya emezi. Nigeria kwe ife ga-adabasị. ọ bụ ibe ka mmadụ na-agụ nụ. Nigeria kwe gogogogo. ọ bụ ụwa si dị nụ. Nigeria kwe ife ga-adị mma. onye ọbụla do onwe ya ọdọ nụ. Nigeria kwe ife ga-adị mma. nwata bụ n'ihe n'ihe na ụmụ ndị ka ya enye anya. Nigeria kwe ife ga-adị mma. mma nwadapịa ogbe dịbe pịala ụmụ nkwụ wee tinyekwuwe. Nigeria kwe ife ga-adị mma. na nwa dili nna ya ibe arada adị ya mma. Nigeria kwe ife ga-adị mma. onye uhie ghelu uhie na nso nwanne ma gbarụ ya kwanụ. Nigeria kwe ife ga-adị mma.
kwe basikụl ọnụnụ kwe basikụl ọnụ ọrụ nịnọ dị bịalala kwe motosaịkụl ọnụ ọrụ nịnọ dị bịalala Igo moto na Nigeria bụzi garopụlenụ ilu obodo oyibo nwere ibe ji moto kpọlụnụ ọbụ ibe ka mmadụ na-abụnụ ajọ mmụọ na-agba izu na me ya gụrụ egwu machanụ ajọ mmadụ na-agba izu na me ya gụrụ egwu machanụ gbalị izu ụbọchị eke mana ọ lụrụ ọlụ gbalị izu ụbọchị oyi mana ọ lụrụ ọlụ gbalị izu ụbọchị ahụ mana ọ lụrụ ọlụ ọgba izu ụbọchị nkwọ mana ọ lụrụ ọlụ kaba na-ekwu kaba na-aba onye mba na-aba na nkịtị a na-ene na-aga nne m gụrụ egwu n'ụwa nwa na nna m gụrụ egwu ndị nna m ochie na-agụta egwu nsoluba wee gụbakwuwe ngwa na-emeela ya emezi gbagụsi egwu n'ụwa chilekili wee nye m n'aka ama m n'okenusadịna nne m gụrụ egwu n'ụwa nwa na nne m gụrụ egwu ndị nna m ochie na-agụta egwu nsoluba wee gụbakwuwe gbagụsi egwu n'ụwa chilekili wee nye m n'aka Oliver Dikokwe ama m n'okenusadịna Nigeria kwe Love national, heaven and wangale, okay, Tijana, Wabapumbia. Either you might look at Nabakulambonoa, heaven and wangale. Mulongwe ya noa ebu wabo kumjae uwayi gasuso uwagaso nyobuno zodi kamanango Club National otwayi nduso omu wachimelugo ayigani kanene malaka bubi emeso chilu mobuta kedibe madu na chemulo maya noa ebu
nwa bụ okwu mbịa jilo subela ọnwụ ibezue national president anyị nọ onye ọma gidula ịgaba na ekwe n'azụ nọ subela we ibezwe national president bia eze president wana burwala ojembe wilo obidato ai jere nise boy monyoma chioka ome shi ikeji chioka ome one former national president opposition Punigora onye mani chizule chizu Chief E.M. Kongu Isiogene one of Umuochi Onunekulora First Vice National President Obebi Chijoka Azodo Oka Obuluzo of Ibitubo Ebu National Secretary Aboma Ikijagao Yeyu Iwabu Ugo one of Umumpo Managing Director Ugo Gravis Campaign Shiva Diwinu Shiko Keke Eze Wata one of Umoji Ishe Wakibia National Treasurer Maxwell Ezugu Akuweuno one of Obi National Trustee Member Master Mike Onibo Jr. Wachinemelo one of Umuleri Mike Onibo and Sons Enterprises Kubala munye dimo anye mwebangole Yewo Manosi na nkema melo Anye na banodo Ibe nyele manye biboso Duwe kwale Oboko sime Obwebi odangwa Odina mwe mako Bumo jiniso Bulu ndi chile chichi Ogosi na nuno Ogwebi chinyalugo Onye mwesu moji webia Moni besi ebo bi mwosisi Ugo wane wano kwa matete nibu Wegedima Marisi monyaso Ane yagu wano po werezi kalabia Wegedegube Chuku nyeluke nyonoku Kenelu maku wantai Maji surelo wanko Ojula suo wano Farondi zonku niso webile Onyo muneneme Anya buluzo nako Edimonu siyo keke Imakona de kunangitio Nene kumweli waneme Ezibo mmadu n'ọdị kono Imano Osisi pụtali bada samu Obu na-eche ndo Mas Isaiah Alekesie Obi
nwanta wan ọ bụ ezi ra aka na-ebili anyị akwụkwọ Chief Benu Nwakọ Ọgbandị Ọgụ wan of Umunze Chairman Managing Director Din Motors Ivanyo Kabo Sophia Chinedu one of Oka Mazi Christopher Nlemesie Nkenke inachi igwe nyoso Onyo masi egede webia Godi Oko Igbo Wanda Wachaka one of Northia Managing Director Goody Motors Alphonsus Nnamdi Okeke Ogbedugochukwu of Umuoshi I see Goody Bomu Malibu Frank Ivo Wune Meneno Erika Shia Stephen Anyama Sayama one of Mbe Wilson Agudo Sidike Oyi Igor one of Obediti Washipoyi Okechukwu Boniface Obu Ugochukwu one of Nara Onateze Onye Chinyelu mmadụ ama napụ ya nọ Chief Executive Boviv Ultrasonie West Africa Anene Chinwokolo Udumiri one of Enugu Chris McJacobs Oyogo Akubundo one Obamotara Shibima Enu Anuno Ezenia one of Umuoshi Odinganga Nemile Onyomane Dima Mas NS Moya Mata Eze Nwokolo one of Nice Mas Benjamin Nzewi Agunna ya of Nnewi Onyo Masiotola no Kanewi Weda Nzewu one of Nnewi Onyo Mane Dima Onye na-eme onye keno n'enuwa Imalo no bụ onye nwụrụ anwụ Onye mere na nwanta sọpụ onye kiano Ụmụchi onye kia genu talo no ya nolu tala talo lulu talo akpụkpọ Love national love Onye dị ndị bụ ọ na-achọ bebe aṅụlede n'ụwa Onye dị ndị bụ ọ na-achọ bebe aṅụlede n'ụwa Love national love Okwebe aṅụlede n'ụwa Egwu ayoyo Egwu ayoyo Egwu ọma Egwu ayoyo Egwu ayoyo Egwu ọma
Benedi Bacho Akoshuku one of Umuoji Yekalo Bombe E. Eliogo Nayalugo one of Uke Shifty E. Ubondo Akwe one of Umuoji Shifito Nora Oreki Saponchi Pete Ishele one of Uke Emmanuel Okonkwo Bishop Onyomasi Chiwebia Managing Director Ekulo International West Africa Mazi Augustine Ilechukwu Dodo one of Umuoji Otubelo Naya Peter Oki Okosisi one of Ahabo Loco Onyomane Dima Mazi Emani Bebu Ajatata one of Umuoji Antonio Biebu Gentleman of Umuoji Chief Michael Okwoma Akulona one of Mbauku Managing Director Nikodama Kutono Onyomane Dema Wojibe waka wenyakeno Wojibe waka wenyakeno Akakonyopo nyechila wajibe ya Akomen Emezi kolinutu Mweke Udumile wanapumunya Okeze samanya mele Enyo hawano Enyo haneno Obodom maloma Urapelo manekwe Omwevyo kona wano Nakomumoji ya Mazeleze chimeze onora Eleza wakati maishe wanapoba From National Aldo Richard Okwekwe lombeli bekwe Aldo Technical Ferdinand Duroha Eze Amalo Opa Eziago Chief Aldo Richard Ude Watching a mellow one of Nokwa John Aike Chukuma Yesudo Ishiazedebube one of Umuoji Anthony Chibo Elwe Eza Punanya of Oba Frank Chukuma Aduma Akune Sobike one of Udi Aduma Tutu Nicholas Anyowo Ebubago one of Ghana Augustine Silmado Nzowanta of Okunguru Mbaise Chief Joseph C.N. Odinamba alias Douglas Obabina were one of Umuoji The Chef Dennis Webe Akurona one of Obidi Ochase Joseph O. Akwe Onyamasuro Miwebia Chief Jesse Okibia The Chef Ide 2 of Uke Chairman Managing Director Action International Chief Evangelist Matthias Iwaha Onwaha
serious one of Uturu Aguneze onye na-amaghị onye ga-anọ n'ụwa ịmalụ na ọ bụ onye nwụrụ anwụ ọbịa na nwenda sọpụ onye ga-anọ ụbọchị onye ga-aga n'ụtalọ n'ọnya nọ n'ụtala tala ụlọ tala ọkpụkpụ Club National onye dị ndị ka ọ na-achọ obebe aṅụlede n'ụwa onye dị ndị ka ọ na-achọ obebe aṅụlede n'ụwa Club National okwebe aṅụlede n'ụwa onye dị ndị chukwu onye nye ọganiru n'ụwa Ebo yo yo, ebo yo yo, ebo ma. Ebo yo yo, ebo yo yo, ebo ma. Onye ji na maka ime oyibo wee na-asọ mgbali Igbo ghale onye ji na maka ime oyibo wee na-asọ mgbali Igbo ghale onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ oyibo ọ bụrụ ngiri Igbo asị na nwanne onye na-alụ ajọ ọlụ egwu ọkụ iko a na-akọ nwanne ya ọkụkosime onye ga-ekwusi na ofe nne ya sili adịrọ mma na onye kpọọ nkata ya nkeleka ejiri ewe kpofu ha pịpịa onye obodo ndị na-asọpụ ụsọ otu afọ ka Igbo si asọm ụsọ maka na ada amụ aka ekpe na nka eburu nkwụ enu gbanye na mmanya ngwọ ọ bụrụ ọgbala Igbo ghale ngiri Igbo onye sụzi na ngiri Igbo onye sụzi na ngiri Igbo where are you okere ka Igbo onye by the way onye sụzi na ngiri Igbo ị ga-eteki kwọnụ time onye sụzi na ngiri Igbo ya enyi Mr. Man look onye sụzi na ngiri Igbo mkpali enwe adịgo too much onye sụzi na ngiri Igbo
nwoke m onye suzi na ngiri Igbo ebelia nkịta teaching lesson onye suzi na ngiri Igbo ya enye uno disturbs na onye suzi na ngiri Igbo kedu ụdị nonsense bụ ife a onye suzi na ngiri Igbo onye chọrọ ịnọ bụ onye pụọ outside onye suzi na ngiri Igbo mekosikene ka a nwere onye bawu ya ka onye suzi na ngiri Igbo onye suzi na ngiri Igbo anyị ga-eji maka ime oyibo n'elu ụwa emebi iso n'obodo anyị asụlụ igbo asụlụ oyibo onye suzi na ngiri Igbo anyị ga-eji maka ime oyibo n'elu emebi iso n'obodo anyị asụlụ igbo asụlụ oyibo onye suzi na ngiri Igbo onye jụrụ ajụjụ n'olu igbo kele ma ọ ga-azaghị ajụjụ n'igbo ọsụlụ igbo sụlụ oyibo onye suzi na ngiri Igbo a ga-akpọzi nye asụsụ igbo ka a ga-akpọzi nye oyibo adaede na-asụ ngiri igbo asụ onye suzi na ngiri Igbo onye na-asụ igbo sụwaga igbo onye chọrọ iso igbo sụwaga ma nga sụ n'ọgbara igbo ghale onye suzi na ngiri Igbo onye obodo anyị dị mma ikwu okwu asụsụ igbo dị mma ikwu egwu aga m amụzi aka ekpe na nka onye suzi na ngiri Igbo onye obodo anyị dị mma onye obodo anyị dị nsọ ngiri igbo ajọka onye suzi na ngiri Igbo onye ji na-amaka ime oyibo wee na-asọgbala igbo ghale onye ji na-amaka ime oyibo wee na-asọgbala igbo ghale onye chọrọ isi igbo sụrụ igbo onye chọrọ isi oyibo sụwaga asụlụ igbo asụlụ oyibo ọ bụrụ ngiri igbo asụlụ igbo asụlụ oyibo onye suzi na ngiri Igbo anyị ejizi maka ime oyibo n'elu emebi so n'obodo anyị asụlụ igbo asụlụ oyibo onye suzi na ngiri Igbo onye igbo na ajụjụ n'olu igbo kele m ga-azaghị ajụjụ n'igbo ọsụlụ igbo asụlụ oyibo onye suzi na ngiri Igbo a ga-akpọzi enye asụsụ igbo a ga-akpọzi enye oyibo adaeda na-asụ ngiri igbo asụ onye suzi na ngiri Igbo onye na-asụ igbo sụwaga igbo onye chọrọ iso oyibo sụwaga ma ngasụ n'ọgbara igbo ghale onye suzi na ngiri Igbo onye obodo anyị dị mma ikwu okwu
n'obodo anyị dị ụsọ ngiri gbajọka anyị jizi maka ime oyibo n'elu emebi iso n'obodo anyị asụrụ igbo asụrụ oyibo onye jụrụ ajụjụ n'ọnụ igbo kele m ga-azaghachi uju n'igbo ọsụrụ igbo asụrụ oyibo a ga-akpọzi enyi asụsụ igbo ka ga-akpọzi enyi oyibo adịda na-asụ ngiri igbo asụ onye na-ekwelu m egwu mgboke abịara n'ule iji n'obele nwa nọ n'enyi ọnya na-akpọlọ m ụgbọ ọkwụ na osi n'ibe ga-adị mmanụ n'ọbụlụ n'ụfọdụ ya ekwenụ ndị mụchili Naịjirịa elisigo ego wee gbawala ego ebunyela ọra ka onye na-elizi onye dọbite ego oje na London gabile onye bula ego oje Amerịka galibe ọrụ ga-eji ego welu nwere ọdụ nke bakpatụlaka ka wee tinye mụ na gị na bad economic nwanne nne gị ọgwụla gwụnụ biko kwe gwa n'ime ele ya emezi ụmụ nwaanyị anyị mụrụ banye na be nwere ọdị machanụ ụmụ akwụkwọ anyị zụrụ banye na be nwere ọlụ machanụ anya mara ele ya emezi eme ọ dị mma ka bangide na-esi anya wee chibanụ ọbata n'ọchịchị welu bọọlụ ka nwoke nụ ife mebisile mebisi ka baba na-edozi echeka isi ya onye ọmala tugoni na tribuna Babangida gị chila anyị gabanụ ndị na-achị Naịjirịa ewetego nụ mansa anyị na-ekwukọ onye ọbụla nwa ọlụlụ mansa abịago ibe gadịla onye ọbụla mmanụ Babangida gị chila anyị gabanụ onye si n'ibi na-eme adịrọ mmanya tụtelo dị mmanụ anya ukwu dị
n'ọchịchị erika anyụkwu dị n'ọchịchị nyakeji gbuo mmụrịtala anyụkwu dị n'ọchịchị ka agụ yiri nsị solo n'aba ịmalaghachi ya chi ịnọ na nsogbu ịmaraghachi ya chi ịnọ na nsogbu ọ na-abụzi ndị mmụọ gachi Naịjirịa enyi m gwa m ịba ga-eme ka ego wee gịnụ ka mara n'ụwa ya dị mma Naịjirịa esigbo ikenụ fediri pọbiliki ya ka anyị na-echenu onye ọbụla do onwe ya ọdọnụ nwata bụ n'ihe n'ihe na onwe n'ike ayọfe anya mma nwadapịa ogbe dịbe pịala ụmụ nkwụ wee tinyekwuwe na nwatili nna ibe arada adị ya mma onye uhe ghelu ughe na nso nwanne ma gbara ya kwanụ ejere m abịa n'ofu mbọchị kwe basikụl ọnụnụ kwe basikụl ọnụ ọrụ n'ịnọ dị bịalala kwe motosaịkụl ọnụ ọrụ n'ịnọ dị bịalala igo moto na Naịjirịa bụzi garopụlenụ ilu obodo oyibo nwere ibe ji moto kpọlụnụ ọbụ ibe ka mmadụ na-abụnụ ajọ mmụọ na-agba izu na me ya gụrụ egwu machanụ ajọ mmadụ na-agba izu na me ya gụrụ egwu machanụ abalị ezu ụbọchị eke mana ọ lụrụ ọlụ abalị ezu ụbọchị oyi mana ọ lụrụ ọlụ abalị ezu ụbọchị abụọ mana ọ lụrụ ọlụ ọgba ezu ụbọchị nkwọ mana ọ lụrụ ọlụ kaba na-ekwu kaba na-aba onye mba na-aba na nkịtị ana-aga nne m ogụlegwu n'ụwa nwa na nna m ogụlegwu ndị nna m ochie na-agụtegwu nsoluba wee gụbakwuwe ngwa na-emeela ya emezinu gbagụsi egwu n'ụwa chilekili wee nye m n'aka nne m ogụlegwu n'ụwa nwa na nna m ogụlegwu ndị nna m ochie na-agụtegwu nsoluba wee gụbakwuwe gbagụsi egwu n'ụwa chilekili wee nye m n'aka Oliver Dikokwe ma mụ nọke n'osi adịna Nigeria kwe